ọ bụrụ ugbu a ka ị na-abata na-esonyere anyị ọ bụ ihe na-eme n'obodo tụmadị ka o siri metụta ezinụlọ na ịzụlite ụmụaka ka ị nọ ebe ahụ ị nọ na-ele aha m bụ Chidiebere Ụgbọaja mụ na onye ndu ntụziaka m Osodi Akpatakụ Susan Ilechukwu anyị ka nọkwa ebe a were na-atapịa isiokwu anyị jiri bata ọ gịnị bụ isiokwu a mgbagwoju anya dị na alụmdi na nwunye ma ọ bụrụ na ya bụ alụmdi na nwunye nakwa ndị na-alụ ya agbalitele n'afọ bekee na-akpọ ya midlife crisis in a marriage. Ọ bụ ihe ịtụnanya, ọ bụ ihe na-aghasa obodo n'ihi na ndị ọ na-eme ọ dị ka ebe chinchi na-ata mmadụ ị gaghị ama na chinchi na-ata gị tutu chi efo gị bịa lezie ahụ gị ka ọ wụrụ akpịrịkpa. Ọ bụ etu a ka ya bụ ihe na-adị. Ọtụtụ ndị anaghị asọvaivu ya ka bekee si asụ. Ọ na-emebi ọtụtụ famili, ọtụtụ ezinụlọ. Gị na-ajụzi sị kedụzi ihe bụ ịhụnanya ahụ ha hụrụ na mbụ ha ji lụọ onwe ha. Anyị were na-atapịa na-akọrọ gị ihe ndị niile dị iche iche na-ebute ụdị ọnọdụ a. Ọka nkụ mana mgbe anyị bidoro kwuo maka isiokwu a ka m bịara hụ na mana ka m jụọ gị ụdị ihe dị etu ahụ ọ dị ka enwe ihe mkpụ n'ọnụ na achọrọ ịsị maazị Chidiebere ha ama m ihe ha emego kọgodoro ndị na-ele anya experience gokodo otu isi wee nya before ọmụ anyị ebuzo Igbo ndị ọma biko ka m jụọ ya na ọnye nwa ya ebuzo wee sa ọnye nwa jere ije alụmdi na nwunye atọ ụmụ abanye na unu hụrụ na biko kọwara anyị nwa achọrọ m ịnụnụ kedu otu isi wee gabiga ọgwụ na ahụla ụmụ nwaanyị ịjụọ nwaanyị ajụjụ ọ ga-asa gị ajụjụ ị jụrụ ya ọ tụgharịa ya chekwa gị ya n'ihu. Ọ bụrụ na ị mezighị asị na na ikwezighị eme na ikweghị aza ajụjụ ịma na asị na onye gịnị nwa ka onye ọgara ije onye njepụ ka onye isi awọ ihe wee mara. Ya bụ ihe abụghị ezigbo ihe n'ịgwa gị eziokwu. Ndị ụfọdụ ga-eme gị ile nwunye gị anya dịka ọ si eme ụmụ nwoke. Ọ bụghị ihe anyị na-akọ akọ ka anyị gaa n'ihu ịkọrọ gị ụfọdụ ihe dị iche iche n'ihi na ụfọdụ ihe ndị anyị na-agụpụta bụcha ihe anyị hụrụ out of experience dịka bekee si ekwu. Oriakụ Susan Ilechukwu agwala gị kwuole maka alụmdi na nwaanyị ote aka distance marriage dịka enyi m nwoke lụrụ nwaanyị nwunye ya bi n'obodo oyibo nwunye ya lọta nwunye dibịa ndị bekee nke eze maka anyị chetara m ha kechara ihe eji asa eze lụchaa enyi m nwoke laa obodo oyibo onwekwa onye nụrụ maka ya ọzọ. Ihe a m na-agwa gị emele kamgbe afọ 15 gara aga. Enyi m nwoke na-ajụzisi kedu ụdị ihe bụ ihe nke a biko midlife crisis bịara ya n'ike o nweghị ụzọ mgbalahụ. Ọ bụrụcha ụfọdụ ihe na-akpa ịkpata ego sokwa n'ihe na-eme. O nwere ndị bụ ịkpata ego ọ bụrụ na nke nwaanyị ka nke nwoke akpata ego ma na nke nwoke na-akpata nnukwu ego nwaanyị enweghị ihe ọ na-arụ ncha ncha ọ na-esokwa eme ka a na-ebuzi kedu mgbe ọ ga-ebi kedu mgbe ọ ga-ebi maka uchete ha alụ dị ihe isi mba nọ maka na ịlụọla nwa the wrong woman ka ihe niile a ji eme kedu ka ị ga-esi kedu mgbe ihe nke naanị gị ga na-akwụ ụgwọ akwụkwọ tutu ichefuo na afọ ọzọ na-abịa abịa nwaanyị ahụ ị nwere ike hụ nwaanyị ahụ ọ bụrụ ya ga-azụ ụlọ ebe unu ga-ebi kwụọ ụgwọ ya in millions. Ịmaghị nke ọ bụ etu a ka ọ dị. O nwere ihe ọzọ ichetara nwere ike tutu anyị emechie. Ọ nwekwara ihe ọzọ na-ebutekwa nwekwa ike ahụ nke ndị oyibo na-akpọ terminal illness. Nya ka etu mmesi kwuo n'Igbo ọrịa ime ahụ ọrịa nwere ike ọrịa ọgwụgwọ enwere ike iwe ndụ mmadụ nwekwara ike mmadụ nwere ike nwoke ahụ nwere ike ọ na-asị na o nwere kidney ihe a ma ọ bụ ọ nwere ike nwoke ihe mgbagwoju anya abịazie n'ike maka ya sị so na m aga na-anwụ ma o bido chewenu ife mgbagwoju anya onye na-elekọtakwa ya anya na onwe ọ bụrụ nwoke na-arịa ọrịa ahụ nwaanyị na-elekọta anya ga-asị ọkachukwu siri dozi ka ọ bụ na nwere ọgwụ agwọrọ edishọn ihe abụghị remote ka ha remote rie ọ bịa cheta ndị enyi nwoke niile
mmadụ atọ ndị ọzọ tupu ndị ọka anụ na ọkwọ na ọmụ na hapụ onye na ọmụ hey na anụ bụ anụ ndị kọwa asịrị ya n'ọkwa yukeria du ire kwanyere ya na ihe a ya lụrụ unu asịrị ihe a wee ezigbo ihe mere ya na biko ọ na-esokwa ọ na-esowere eme ọtụtụ ihe dị iche iche ọ bụkwa nnọọ mgbe ụmụ nwoke ji eme nke ahụ bekee na-akpọ re-evaluation ya bụ ntụgharị uche banyere ndụ ma ọ fọrọ obere na ọ fọrọ ntakịrị afọ agwụ ndị mmadụ na-anọrọ mee nke a na-akpọ stock taking ya bụ ile anya nnọọ na ndụ gị si biko jụọ onwe gị ajụjụ si ndụ ma ọ nakwa aga ka m siri kwado ya ka o nwere ihe na-emenụ ọ gịnị na-eme mgbe ị lewere anya ihe niile na-emenụ ebe mbụ anya gị na-aga bụ na nwunye ịlụrụ dowe n'ụlọ isi a na nwaanyị agbanweole ọ bụghị ka ọ dịbụ mgbe ị na-eme ya enyi nwaanyị ihe niile na-aga wara ịlụzie ya alụọ kpuchikọm nọrọ n'elu ya ọ naghị eme ka ọ dị mfe kama ọ ga-eme ka ọ dị mfe o buru ma ọgụ ma mgba maka ịma mgbe ị kpasara mmadụ agwa onye ahụ ga-asa aka onye wetara nke bụ na m were iwe na-agwa gị okwu ugbu a ile mlemlem gị were iwe gwagwarakwa m ịhụla ihe na-eso kpata ya nwekwa ike mmadụ ịlụzu onye ọfụ n'anya ịghọtara nwere ike ọnwụ di na nwunye nwere ike ọnwụ ofu onye n'ime ha bịa nwụọ onye nke ọzọ fọrọ nwere ike ife mgbagwoju anya bịa n'ike akwa ya sị hei kedu ụdị ụwa ọ bịara ife kedu ụdị ụwa ọjọọ dị ife ọnụ nwoke ọsị ka otu onye ebe ka ọ ebido wee zụwa ụmụazị ịghọtara ọ bụrụ na nwaanyị ka di enwe ahụrụ ọsị kedu nya ife mgbagwoju anya ya abịa n'ike ọ ya abịa n'ike nya mgbe mmadụ zuru onye ọwụ ya na ife mgbagwoju anya ya ọbụladị mgbe oriakụ Susan abịaghị na ihe mmemme anyị ọ na-afọ ma m nwee mgbagwoju anya ga-afọ ebe afọ ebe o mere mezie nnọọ mba na ọ na-agbapụpụ obi mana ọ na-adị m ka ọ bụkwara ebe a ka anyị ga-apịachi ya bụ okwu nke gbasara mana asị na bekee si na time flies when you are having fun simple ọ dị mma ana m eche na anyị apịala nnọọ nke a ịtarị ugbu a ịmatala ụfọdụ ihe dị iche iche na-ebute ihe a na-akpọ ọ bụrụ na ị na-anụ ya ọ bụ nọọ nke a bụ ntị mbụ gị ihe a na-akpọ midlife crisis ịgbagwoju anya dị na alụmdi na nwunye ọ bụ gịnị na-ebute ya anyị akọrọla gị ihe niile nwere ike ibute izu ụka ọzọ ọ dị m ka anyị ga-efesi nke aha bekee na-akpọ effects ọ bụ gịnị ka ọ na-ebute ihe ọ bụla ebutere ihe ọ ga-ebughachikwara gị mana anyị were ohere a were kelee unu niile na tụmadị ụfọdụ ndị nọ kemgbe jụrụ na ha ga-ahapụ n'ihe onyonyo telivishọn ahụ Odoziakụ were na-ele n'ihe na-eme n'obodo were na-ege anyị na-ekele unu na-ekelekwasị gị bụ onye nọketerie nwere ngwaahịa dị iche iche ị na-ere taya nwanne nwunye gị na-ere cosmetics na ihe ntecha weta na ebe a ka anyị repụrụ gị ya ihe na-eme n'obodo ka o siri metụta ezinụlọ ugbo ọbụla onye bịakwuirie n'ihe onyonyo ọ naghị ewepụ anya tutu ọgwụ ndị niile ha gara na-ahụ ihe ngosi ngwaahịa gị niile dị iche iche mara onye bụ mara ebe shọpụ gị dị ma mee gịnị bịa gbapụ gị aka ahịa ọ bụ ihe anyị ga-emeliri gị ịkpọ anyị n'igwe okwu ile anya na ihe onyonyo gị ị ga-ahụ akara ekwentị m hụkwa nke oriakụ Susan Ilechukwu ka ọ dị ugbu a kpọọ anyị na akara ekwentị ndị a ụfọdụ ndị ga-achọkwanụ ka ha kpọtụrụ anyị n'igwe nzirịta ozi ndị isi mbido gịnị bụ akara ya ịchọọ ka anyị na gị kwuo n'isi mbido telivishọn biko gaa na www.isimbido.tv zitere anyị ozi ka anyị na gị na-abụ kparịa ọfụma ebe a ka na-afụgoro n'ebe a ka elekere anyị si anyị megịnị anyị kwarapụ mana biko nụ ndocha ya sị keep it a date n'izuụka na-abịanụ ịnwekwana ebe unu gara n'izuụka na-abịanụ lotere na anyị ka nwekwara isiokwu anyị ji n'ọnụ biko ekwukwana ka ọkwa n'afọgo ekwukwana ka aka ọrụ ya na ntị biko izuụka na-abịa nọnyere na anyị ga-emekwa ya ọzọ
n'isi mbido telivishọn n'oge ihe na-eme n'obodo. Sylvester Chidiebere Ụgbọaja ọ bụ ya bụ aha m dị na nke ha na-akpọ Facebook. Ị nwekwara ike izitere m ozi n'igwe nzirịta ozi ahụ ka anyị kparịa ya bụ ụka mara ka anyị si edozi ezinụlọ anyị, dozie okwu obodo anyị. Nne onye ọzọ ka jikwa nkịta ọnwụ Instagram @Susan Ilechukwu ka anyị kparịa ọfụma. Ngwanụ ọ dị mma. O nwere anyị na-emechikarị ya pụta ya ajụọ ilu were emechie n'ihi na a sị na egbe bere ugo bere nke si ibe ya ebe na anyị egosizie ebe ọ ya ebe